Chinwendụ, gaa ka i wetara m ngazi. Kee ihe bụ ihe a? Ngazi eji eri nri. Nke a kwa? Efere eji eri nri. Nke a gịnị? Ngazi eji eri nri. Ehe. Nke a bụ ngazi rọba eji eli nri. Nke a maka nke ụkwụ, nke a bụ nke ụmụazị. Nke a bụ ngazi eji eli nri. Nke a bụ efere basabasa, efere sabasaba eji eli nri. A na-eji ya etinyekwa ihe ndị dị iche iche. Gakwa ka i dobe. Ndị be anyị, ọ gwụna anyị n'ọnụ. Anyị egosigasịgo unu ihe ndị e nwegasịrị n'usekwu eji esi ihe ndị dị iche iche. Otu unu si sonyere anyị ka unu fụgasị ihe ndị dị iche iche, ndị niile na-ege anyị ntị na mba ofesi na ndị n'ebe dị iche iche, anyị egosigo unu ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taata. Ka ọ dị n'ụbọchị ọzọ, ọha na eze ndị Igbo, ndị na-anụ olu anyị, ngwa, sị na ndị na-enene ụnụ, daalụnụ, ka ọ dịnụ. Kene ndị na-enene ụnụ, ngwanụ. Daalụnụ, ka ọ dị. Ehe, daalụnụ.